If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Endorsing Gov Chukwuma Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. And there was monstrous darkness. Gov Chukwuma biko mee ka anyị site nkuzi na nchekwa ya na-abawanye na nghọta na ịhụnanya gị, ka anyị na-aga n'ihu na akụnụba n'idikọ n'otu na ọṅụ nna dị afọ nke ndị nsọ niile site na dị nwere anyị Jesu Kristo nwa gị, onye gị na adị ndụ na-aghachi na mmekọrịta nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Otu onye nzukọ Sanhedrin ahụ bụ onye Farisii na onye nkuzi iwu Moses, onye ndị Juu niile na-asọpụrụ, a na-akpọ Gamaliel, biliri nye iwu ka a kpụpụ ndị ozi ahụ n'ezi nwa obere oge. Ọ sịrị ha, ndị Izrel, kpachara anya n'ihe unu na-achọ ime ndị a. Chetanụ n'oge gara aga, otu nwoke a na-akpọ Jebus biliri egosi onwe ya ka onye dị mkpa, nke mere ụfọdụ ndị mmadụ ruru 400 ji sobe ya. Ma e mesịrị gbuo ya, ndị na-eso ụzọ ya agbasasịa, otu ya adakpọ. Mgbe otu Jebus dachara, otu onye Galili a na-akpọ Judas bilikwara n'ọnụ ọgụgụ mmadụ, duhie ụfọdụ ndị Juu ka ha sobe ya. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Endorsing Gov Chukwuma Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp
gara n'ofe nke ọzọ nke osimiri Galili nke bụ osimiri Tiberias. Oke igwe mmadụ sobere ya n'ihi na ha hụrụ ọrụ ebe dị iche iche ọ rụrụ site n'ịgwọ. Ugbu a emume ngabiga bụ emume nke ndị Juu adịla nso. Jesu legharịrị anya hụ na oke igwe mmadụ na-abịakwute ya. Ọ jụrụ Filip sị ka ndị mmadụ nwee ike iri ihe. O kwuru nke a ka o wee nwalee Filip, ma ya onwe ya amara ya sị, narị dinarị abụọ agaghị azụtali achịcha ga-ezu ka onye ọbụla n'ime ha nweduru. Nwanne Simon Peter wee sị ya, o nwere otu nwatakịrị nwoke nọ n'ebe ajị ọgba achịcha ise. Ma ndị mmụọ ọma na ndị o tinyere afọ n'aka ka otutolu Chineke biri ugbu a wee ruo mgbe mbiri site na Kristo onye nwe anyị. Ka a kụwara Chineke anyị aka, onye okike ka a kụwara ya aka. Ọ ka ọ bụrụ na olu ụtọ gara asị ama amasị ọ Chineke wee saa afọ. Ọ sị na ị ga-adị nsọ. Ọ sị na ịma njem amaghị isi ọnwụ ọchịghị ozi ya na-arụ eduga nwụrụ ọgwụ. Isi ọnwụ ọgbanwere ọnọdụ. So anyị na-enye ekele ya ga onye asadịdo wee rue tata maka na Chukwu wetara nna achị obodo. Anyị na-ekele Chukwu n'isi ya. Kele na wee gbarata Ogbaru bee n'afịa adọs. N'oge ama what they offered no need. So the labors of those who started this market was never in vain. What did they do at that? I like ndị niile tụrụ atụmatụ na ndị niile chebaranụ nach wee ruo tata chifu bụ isi na ndị otu na-achịzi. Anyị na-ekene aka na-ekene ma ndị anyị na-eche na ha chere ọfụma ma ndị anyị na-eche na ha chere ha nche niile nwere ihe ha kọntributu ịfụ na afọ a na-eme gịnị na-aga n'ihu. Maka na ọ na-eme na ọfụma Chineke n'anya ọgbanwee ya ọ dị mma ka ihe a na-eme wee na-eme gịnị wee na-aga. So anyị na-ekene all the leaders n'ime ahịa wee ruo na ndị nọkịta kedekwa ndị na-asụrụ ma ndị na-adị asụrụ ma ndị na-ana. So you are in now. We are saying welcome once more. And one of these persons there is Mayor. Mayor. This is the show of leadership. And when you see your people, you know your people. That is why he's putting on to recognize them by their persons, by their places, by their names, and where they fall into. Right honorable, some good to him. No other person than
of Tiger Flow 2025. May we call out the person that is representing the Tiger Flows? Please, Oh, the gentleman. Thank you. It's a pleasure. Thank you, and you look like Tiger too. Chairman of Government Market, kwutere okwu wee kwuo ihe niile ọ rụrụ. Ọ na-ekwe ka m na-ele anya ka m fụ onye ya ewenye aka si na ọ bụrụ eziokwu wee doo m anya n'eziokwu wee na-aghọta na bido anyị gwuru na egwutesi. Yes, because ụfọdụ adị m ka my interest na Government Market maka mmazi my interest. Ọ bụrụ na onwe mbọsị emechiri Government Market na ha azụrụ ahịa mmadụ na-emechikwara ọfịs m maka na ọgwụkwa na onwere ihe mere Government Market mmadụ na-eji ego bank ụgwọ. Ọ̀gá mẹ́rin lè wé ká nǹkan ọmọdé yẹn mọ̀ na àwọ̀kọ́ta náà ló tó bá $2 billion. Yes, I don't know what shop ever. So that's why our Government Market na-eji egwu egwu. O nwere mgbe eji Government Market ife dị ụmụazụ counterfeit ibusisi ndị mmadụ indirectly. Let us say fake products. Every someone I buy a drum, buy a money, or buy your fake also. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First. Metal, there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or Pick it up at Endorsing Gov Chukwuma Book to the Nation, 8 Ogbaru, opposite DNGS on the shop. Call 08033382643 or 08037917242. go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599. Kedu ndị bụ Naịjirịa nju